ya olo nwa mmadụ ọja n'ụlọ ebe m jere mba ya hụ mafia o aga m ewelu nganga je n'ije lọbụ mmadụ ọja lụnụ nwanne ya alụnụ nwanne ya chacha ka m ije mba gị ma ole ebe m jere mba ya lụmahịa aga m ewere nganga jem ije lọgụ yo ụmụ iyo ka ife na-eme Obieze latest GTA Naija Ifeko Danchuks Funky Dude Habat Agudesi Nwanelidi Don Izochi Nwawu Facebook. Okay, I'm gonna go off mana. Good. Network shallow. Shano come. Can't your network happy disappoint. Yes. Uncle Prince, Uncle Afo, me, I can name a Pious Okachukwu. Hey, Pious Okachukwu. Okachukwu ever. Can't one day eat it. Wabo no nyawa. Ọkwa nnukwute ụkọchukwu ọbụkwa ụkọchukwu azụ nọ original ngwa ụmụnne m nọ n'ebe ụkọchukwu itibe mkpu enwere bịarị nne ịma saịdị anyị bụ Anglican so reverend enwegodu na be nna anyị nwere ya hinne ma ndị a na-apụta na-amagharị ọgha chere abịa n'ụka n'ụnụ kachụrụ anyị n'ụka anyị nwa bụ ụka n'isi ịbata Ọkịja ihe agụnye ụlọ ụka nọ n'Ọkịja ọnụ sisa Anglican o ihe agụ nwunye ọnụ maka Ọkịja ebuka from isi Ọkịja junction pụta na Nkwọ Ọkịja ịgagodu tu arụkwụ ka ị na-agụ Anglican ka ị na-agụ Katọlik gụọ ma dozie obodo ma Assemblies Deeper Life Church of God abụọzi ndị faya dị n'ogbe m karị oge mkpọ nna m si amakwa ndị a meeting ndị nke a Mountain of Fire ndị nke a Redeem Pillar of Fire ndị nke ọzọ enwe GT Fire si nna m je kpọ ndị a meeting faya ya karịkwa ndị esu anyị ọkụ imagine ebe ya na ebe ibi kene Redeem Pillar of Fire na ebe a Mountain of Fire na egburu aka ịgbaga na mountain fire na ebe a ite isi na pillar ka iti fire ire ajọ ka ịgba fire wee karịa ndị ya na plan bụ mgbe anyị na-akata ọnụ anyị ka ọ bụrụ njakịrị Ọkịja bụ nnukwu obodo aka enwe ife njiwe lọv obodo a too much ife na-eme di ya activities obodo ọkụ na-enwu n'elu onye bụ na nwaanyị ọbụla na-anụtara onye Ọkịja ọ na-adị happy abụrụ njakịrị jụọ ụmụ nwaanyị na enwe gafa si abụọ anyị ka akara nnebe nji nya na abụọ anyị ụbụ anyị nụ ha na-ebu Ọkịja boy asị Ọkịja boy onye ka atachiri ji wee tiri m ya beautiful black boy Uncle Prince nwanne m Dogs Void hey Vinike Nwokolo Nnamdi Praise dị mma Abumisi Oliji William Michael Kenis Ugonna nke na-emonu ncha niile Obizius niile bịa na mgbede a ọ ka anyị nọ ya lia gotego kpọkwa okwe n'ọnụ ọgụgụ mgbe ife niile a na-ekwere okwukwu since anyị ji nwaanyị na-ekwu ya ofu nwa obere oge anyị ga-ekwuchi ya a journey of 1,000 kilometers step ka eji ebido ya mpụta ji ọgụ otu anyị pụta ya eti ya ọnụ yetego ife anyị na-ajụ ogo ndị Igbo
and your boy, our brother's keeper. The very good if Igbos love themselves n'akụkụ. Ifugokwa mana onye mba ka a na-amalụ ọgọdọ mkpụ na anịnya ịmanye ọgọdọ obi akwa ụmụ nwaanyị Igbo ụmụ obi akwa onye si mba bịa ụmụ nwaanyị nọ n'ogbe amasị ya ogologo ọgọdọ amakwara ndị ama ogologo ọgọdọ bụ ndị nwe fọt yetego ha ndị nweche fọt wee obi ọgọdọ machisie ya ka onye mba rapụ ịma ma ọ bụ ma ndị Imo nọ intana anyị ma ka ọ kpa onye ọbụla ha ma ndị bụ elementayasis ma ndị bụ nke mkpịsị enwere gbara anyalị so anyị nwere internal issues internal o nwere na-amachagharị na-edebe arụ ka ekwu eziokwu anyị na-ekwu eziokwu anyị na-ekwu wee jụọ ya bịa obodo be nna gị a isi wee gbaa ọsọ ndị ala lokal gọọmenti be anyị ghọtago maka ichi ibido jọji bido n'ụlọ ịma anyị nwaba ihe ala anaba anyị adọrọ mma even gọvanọ Anambra ma gbakwuo ọsọ na DJ ọ sị na ọ gba ọsọ kwuo ihe atigozizo ọbanye dị ya na ihe ala anyị na-ene anya bụ ezigbo red zone iyetego ya na-etinye ya itinye isi ekulu ga-ekulu ifuo onwe ndị ihe ala iwe ha eme mitin dozie ebe ha bụ oho ma ka anyị bido na-eke ụtụtụ n'Imo steeti saịdị a wee gbarataba ihe nweta tempa o ke my man on network just na cast yetego network aja artist if I artist is shit now okay if I did my one hey Hey, William Van nwoke m n'ụtụtụ na mbọsị izi na Facebook ebidogo ịkast m na kachi original casting ka Facebook na-enye m na ọ na-ekpoghị m ka m ọ na-ekpoghị m ekpoghị hey Facebook ka ị na art ya film ka ọ na-agbanyelụ m efe a trying to gbanyela m film my writing plan the Facebook ni enwe ndụ mma anachigata back to you na etego keke we are my favorite transgender mgbe kpachara daiva ka Facebook ji aka wee riri atụ gị egwu dịkwa William Van mụ anachietego achọ ka anyị na ndị Facebook anyị cha yikọrọ ọnụ na negodo ndị na-emela ọ dịka na-emezi ndị advert wow
akwụrụ ụgwọ they no pay but no be say they no go pay they go pay they go tire hey there you David yeah that's how this book okay. On Facebook na why dey wow. All right, we are ready to go. Good to go. Okay. Yeah, Chukwuemeka Ikenna na Ghana ka ihe na-eme with Michael. So we are back again. I akwụnyegokwa ụmụnne anyị n'ọkụ. Facebook, I na stream from the 2 pages now. I know Igbo TV and I know Igbo South. One about regular page, then I want to backup page. So I don't know now. Come on, easy. I watch I okay. Not so CID. Not so the number. Not so the number. Bunkumoji abi. Yes, now. Not so the number. Bunkumoji from South Africa. Okay. I didn't show no name. Philip Onuabuchi. The Facebook I will go back. No, William Michael Samuel Okoriba. 5star.com. Where the Odogu man on fire. Man on fire. Hey, find your Ogbo. Find your Ogbo. Chris Berry from France. William Michael from Jamo. Samuel Okoriba. Wilfred Chukwode Manuel. Good morning. The fat Mupad. Okay, not the one. Ogbuefi Anatampiike. Ona Kadenza J, if I the rich forever. Odogwu man on fire. Chijo Konwoka. Okay, classmate in Chijo Konwoka. Ndubisi James. Uchenna Lauku. For me. Ambitious Leo. I like him. I find ambitious. No, mad is over ambitious. I can't walk. Uchenna Lauku. Now back to Ifeanyi. Most of those areas, they are the local government. Eba wada gaga, eba wada gazi osoba, yeah. Our money is on the ballot. From that day to today, onwere ofu ya no munna ga point laka as one of those people who know maybe siban. Ebute ebe na ekira asị na-esi kwa eziokwu na akwu na eziokwu ya eziokwu no far from you. Eziokwu so na the most expensive thing dị n'ụwa. Ọ bụrụ onye ọbụla ga-egote nwu ya. People melo kafa wee lachata oyi ma nọlụ na-eri nri were eziokwu zọgide ọkpa. To the point na ị ga-afụ na nwanne gị n'oji ya n'onu. Enwere ike a ga-abịa ibulu nwanne gị this night na eke ya abịa buo ya n'abalị ya na ebu ya n'abalị echi enwere ike akpụpụ ya court from court ojebe nga maka o nwere ike eje court ma sanata nwuli ya bel echi ojebe nga mana ịma na ọ bụrụ na ikwuru okwu na ya akpụrụ ya mana ịgbachite nkịtị
based on ife enyelu gị ili. Oge anyị na-ekwu Igbos love themselves, Igbo love themselves, yes, to an extent. Onye ọbụla na-achụ akpị enwe onye send gị message to the part ebe ọ dị ka ya sị na ndị Igbo fụrụ onwe ha mgbe ifụrụ onwe in the circle of ndị na-enwere ọka ọrafa, ma ọ bụrụ na on the top ebe a competition dị fierce, nwanne onwe onye na-ene ibi anya n'iru. Ife onye Igbo melụ chụta ego aka ọlụ gị ya, the betrayal, the snitch, the backbiting, envy, bitterness, dị a ọkarị. Ya ka nji wee sị gị na o siri ike pụta n'ụlọ ụka fụ onye ya sị na ya bụ Kristian, maka na ebe a ka anyị ncha niile nọ. So alụrụ anụ niile dị a ife a na-abụ ndị Igbo bịa chi ime ife eji ịgba bọọlụ ekpe ekpere, akpọ mitin n'obodo ekpe ekpere, otu ọgbọ mgbakọta ekpe ekpere, ife ọ na-achị ime ekpe ekpere. Ekpere a ka a ga-ekpesịa, onwekwa onye dị nọ ebe ahụ anọ ebe a ekpere ekpere ahụ na okwu a abịalụ dị redi ikwu eziokwu. None of them. Ụfọdụ ga-agba na ọkwụlọtọ kwuo okwu end ya, you no go talk am. Kama ya bịa bụrụ witness ọwelu 5 o'clock jebe Ọnịcha, epụtazịa na otu abịazie n'okwu ebe a bịara okwu akụlụ ekwe kpọọ onye ọbụla mee announcement ịnụ na ọnọrịa na ọgbara ụzọ wee jebe ife nwa, akpọ ya na fon ọsị na emergency arụrụ anyị. Mana anyị na-ekele m na anyị fụrụ onwe anyị n'anya. Achọrọ m iweji ọnụ na abroad ebe a nụnwa aka m gwara na onye mba ka a na-amalụ ọgọdọnkwụ n'anya. Anyị nọlụ na ebe anyị na-eme ọgbakọ comprise ndị South West ma ndị other parts of Nigeria. Anyị kwuo na anyị fụrụ onwe anyị n'anya, mana ọ bụrụ na mgbe anyị bụ ndị Igbo nọlụ South East ya nọlụ together, oga, we must tell ourselves the truth. To find one Christian na Igbo taa siri ike, all the difficult. Bido na diocese on the Niger, pụọ Nnewi, ma diocese of Asaba, ma diocese of Agụata, ma diocese of Owerri, diocese of Enugu, ebe niile a na-akọ ego ọfa nche niile ọnụ, ewee weta trumpet a wee fụọ ọnya kịta paa, onwe onye efia ya eyipụ, onye ọbụla eyikwa akwa ya nụrụ. Very few ka ị afụ aka akwa ha wụsaziri ala si na ha esiri amụ ozi akpọrọgo ya naba. Ode ya adịrọ maka onwe ovu onye dị redi ikwu eziokwu. People are lying. And ị na-ekwu eziokwu, one, ịma akpata n'ego. Na-epụtala ụwa asị na ọka ikwube eziokwu, you no go get money. Hapụ ego, you no go get money. Onwe okwifuru reverend niile a ma pastors niile nke ọbụla sị ka ya kwuru n'eziokwu taa agụọ gị anyụ ya anya, you no go fit pay rent. O nwere onye na-ekwu eziokwu hia, nobody. Ịmakwa dịka anyị na-ekwu n'ife na-eme na main market Alaba International Idumota ahịa dị iche iche, jee na religious institutions ebe a ka ebe a dị worst. Ebe a reverend achị iji anya fụ nke ọzọ bịa bụrụ era kịta ava na-achụzi ego nke kpata ego jee lụọ skuul n'afịa ka emegide aka ya achanite ọchọ ebe ọ rụrụ skuul, ndị otu ya na-ewu ya anya ọkụ. O nwezie skuul nọ na chọọchị ebe ahụ etiri ya, ọ ya achọ ka o rie ego niile dị o buru ya override, ha esi achụọ ya, kọmiti kpee ya ka a ekpe ya, wepụ okwu na nke bishọp ekpe ya ka ekpe ya, enwere ike asị mba na a ga-suspend ya, in fact na a ga-ewepụ ya ebe a, ọ suspension ka a ga-eme ya. Ụkọchukwu ụmụ ụkọchukwu ibi ya, ọ bishọp ọdịnụ ha ncha, olugo kpọọ ụmụnne ya, kpọọ ụfọdụ ndị night eje na nke bishọp ya yi ya, bishọp ya agbagharanụ na ọ na-agbago na diocese esi wepụ ya na ọ ya ejezi dị ya. Enwere ike ewepụ ya na diocese Nnewi atụ n'ahịa Ekwulọbịa dị nso saịdị adazi enu, ịgba saịdị ahụ ebe a saịdị ahụ ka ị ga-anụzi n'ọnọ n'ebe ahụ ka ọ nọ. Ọ banyekwa bidokwa taịdịbe ọlụ ọzọ.
o jekwa ebe a ozugbo ọ na-ala ndị ọzọ enweghị infọmeshọn onye a na o wee ga-enye ya space taa ụwa ọkarịrị di ya. Ọ bụ ụmụ nwaanyị a efụsị na-akwụgharị n'ụlọ ụka si na ha na-alụ kọmiti eme ya kọmiti nke a ha nche onwe nke na-agwa onwe ha eziokwu ya ụkọchukwu ji edoziri ọnọdụ na n'oge ihe na-agwụ ike ụkọchukwu ji ezu ike. Biko ka anyị kwuo eziokwu, o nwere ụkọchukwu ma ọfada gwa uche gwa onwe eziokwu, onwe ofu ịnwa weda ma vileji ụmụ Asaya vileji onwe nke ịnwa obi gị na-agwa gị na ọ bụ na ọka eje eluigwe na onye soje nwoke afa ụlọ ọgbara o gburu Reverend Fada gbọọlụ 18 million naira na Ọkịja ahụ. Ọ gbọọlụ 18 na maka na o riri ya o jee taa kastin ụmụ iyi o wee gụgbu ya n'elu dị ọtịta ọbịa ọ ya eta nwa ewee na-amị ya pọpọpọ amịgide fada amịwasịchara ya ọbụrụ afọ ozi ara agbanyekwa fada agbanyekwa ya 1 pint agbanyere ya 1 pint blood ụmụ iyi ya bịa ya 1.5 pint mana na-agbada o nwezi mgbe ọ karịrị mana amago na ọ na-efezikọ efe nke a na m anwụzi ahụ ebu na o nwere ofu nwunye ya kwaturu na DJ I dey tell you na gwa m oge eziokwu gwa m ofu fada ịnwa ma ụkọchukwu asị nọ na Jizọs na ụmụnne ya kwado taa wee fụọ trọmpet asị nọ ife dịka nje Christopher nya gbukere trọmpet o wee gbuo ya na akwụ eziokwu o nwere fada ịnwa onwe sista ịnwa ya eso ya eje n'igwe maka otu a mụnwa na-ekwu I don't think so. Ụfọdụ n'ime ha bụsikwa ọfọ nna ha maka chika nna agaghị ụfọdụ n'ime ndị a bụ ọfọ nna ha dozie ya edozi makwadị na ndị a na-eje ere ntiri ụlọ somewhere nọla ebe a ndị a na-ejeje ere ntiri flat ife dịka 2 bedroom flat kpochie ya were 1 room ebe a dozirisi ihe o ji edozi ọrụ ya a na-apịacha ngwa ahịa apịacha na aka ọ ga igbo ahịa agụ oyi egbu ya na parichi a o nwee ike iwepụta ọnụ kwuo n'otu dị ona anaghị onwe onye ya atụpụrụ ya ọnụ mana o jee pịachasịa ngwa afịa pịachasịa akpasịa ya aka ọ bịa kpekpekpekpekpe ọ pụta bifo na-ekwucha na mbọchị Satọde n'otu dị ona ndị men group 5 ga-agbakọta na eme nke ame ife onye ya na ebe a na ya microphone tuo ndị men's group 5 afa tuofe span ife ekwu na ọma mmarị nne na ụdị ụkọchukwu a ka a na-alaik onye na-achọ ka ihe na-aga na-afụgo obi o ji bịa so na fanwa bụ men's group 5 na fa ga-eji 5 million naira kwado ibe a na-eme ndị St. Barnabas group 3 ndị St. Barnabas group 3 anara microphone si ebe ọ bụ na ndị St. Augustine group 5 ekwugo na ha ya weta 5 million okafa na asị ka atụkwasịkwu ya 2 million n'enu ya ha mana ha bụ group 3 na ọ bụzie na ndị group 1 nwee ife anya eme ndị nke group 2 St. Anthony anara ebe ndị a mere ka ha tiezie 3 million ka ọ dị ka a na-eme akụ aka ma ife ịghọta ife na-eme 20 million